aga m ejekwa ebe ego na-adị People's Club odezuru obodo ndị People's Club odogwu igirigi adagbukwa n'anyị odogwu igirigi adagbukwa n'anyị n'ọkụ si adị igirigi adagbukwa n'anyị ibe anyị nọ oluenu n'omume People's Club mmamanu People's Club amakanu nwa bule zabwazi nobele nwanu anagbaja kafu nwatezenu People's Club ebugezenu na nwa kpọrọ aliri abụazi obere nwa anyị ekenebezie national president anyị Prince Tai Ike Umezoke eze Onyema 1 na Michi are n'Okonkwo Sobilinu Achọrịcha Sonyama Gakenu Nwachinemelu First Vice National President na People's Club nke Nigeria FFPC Nwankwo Osofia 1 na Nofia Second Vice National President People's Club nke Nigeria Odinkenke Mile Chief Donanya Sobilinu Omikuku 1 na Nnewi People's Textile Sir Joseph Ozemena Nwankwu National Lord na People's Club nke Nigeria Onyoma n'Ichizulu Echizulu Chief Augustine Ilodibe Ogbuefi Nnanyelugo ekene ndị ụwa Chief S.M. Okonkwo eze dị ọra mma n'alọ National Patron Chief M.A. Nweze Sobilinu Igwe Umoji Ugwugbokodi Akụ mgbawara ụgbọ Chief C. Mo Obioha Okome 1 na ndị Izuọgụ Isiokwa na ndị National Patron anyị Eze Ochilozua na ndị Izuọgụ obele nwa dị anyị mmanụ ndị mmadụ ka anyị ji n'alụ na People's Club
Owa Ejudo Namdi Chairman Working Committee na People's Club in Nigeria. Udobaka Norifite Igwe Ezediorama Nna ochie Kenemo Chifiti eze nwa sobirinu Ezi nwa si obejenu Eze nwa ni bukenu Eze okpoko wa n'ọba Chifti iji keluba onye ọma ni Asadiaku Barista II Ekwereku Assistant National Legal Advisor Ifedioramma n'Ọnịcha Anyị kenebeze Honorable Charles Akunwata Modelo Akwilili Ojiora Omenampo Jojana Sosodili Ezi nwata mụ ibekete nụ National State Anna Solora Ogbu onye asị n'ọbụ ya ka a na-asọrọ n'ọ FAC ọfụdum ọfọdụm Chief Oti Gavel Okeke Eze nwa mmadụ 1 na Nnobi onye ọma na otego ndị bụ azụ na mmiri nụ nwoke dị mma Jipteti nnọrụ kasobirinu nwa si okoti jejenu Dunu Okigbo 1 n'Ọketiti egwu ika iweji agwa azụ Igoliza Igbolu Obianu Olivi Lojo ni Ibukanu Abu Igwe Mkwabiriga 1 n'Ụmụ Oji Igburugburu Okoji Wakibia Anyị kenebeze Chief Izundo Eze anyị ọba 1 n'Ọketiti Honorable Ifeanyi Chukwu Enemchukwu The Honorable Speaker Anambra House of Assembly Ọba 1 na ọba Chief Edmond Ejanye You onye ọma ka ị ga-abido egwu Lenu sekwe mu dekene Eji nwa mu amụcha pụta Ichi eti nyelugo
moji